na-abịakwa na agba nke abụọ maka ilu nke ụbọchị nke taa. Ka anyị lekwa anya na ọmụmatụ ndị anyị nwere n'ugbo ode anyị ngwa. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nke nkọwa ilu a: onye gbasie mbọ ike ya ahụ ihe o riri. Onye gbasie mbọ ike ya ahụ ihe o riri. Ị ga-anọ dị umengwụ gị ihu ihe iri. Ọnya eji sị aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ịgbasie mbọ ike gị ihu ihe iri. Ngwale ọmụmatụ nke abụọ: onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ya ụgwọ. Ihe onye metara ya eburu. Ọhịa nkọwa ilu ahụ. Ihe onye metara ya eburu. Ihe ahụ ị metara ọ ihe ga-abịara gị ma nke ọma ma nke njọ. Ngwale ọmụmatụ nke atọ: awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Ka anyị demaa ya ọfụma. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Nke nkọwa ilu a: ihe anaghị eme na nkịtị. Ihe a na-anọkọta mee. Ihe anaghị eme na nkịtị. Ọhịa nkọwa ilu ahụ. Ngwale ọmụmatụ nke anọ: ebe nwata na-ebute ọnụ mmanụ ka ọ na-aga oriri. Ebe nwata na-ebute ọnụ mmanụ ka ọ na-aga oriri. Kedu nkọwa ilu a? Mmadụ na-aga ebe ọ ga-erita uru. Otu a ka ọ dị. Ebe mmadụ na-aga wee ebe ọ ga-erita uru. Mmadụ a na-aga ebe ọ ga-aghọga ọwụrụ ọghọm, mana ọ na-aga ebe ọ na-erita uru. Ngwale ọmụmatụ nke isii: agadi nwanyị anaghị aka nka n'egwu ọ maara agba. Agadi nwanyị anaghị aka nka n'egwu ọ maara agba. Ngwa kedu nkọwa ilu a? Mmadụ anaghị echefu ihe ọ maara eme nke ọma. Mmadụ anaghị echefu ihe ọ maara eme nke ọma. Agadi nwanyị anaghị aka nka n'egwu ọ maara. Ọhịa ndị Igbo toro n'ilu. Nkọwa ya bụ gịnị? Mmadụ anaghị echefu ihe ọ maara eme. Ọ bụla oke a ka ọ ha anyị n'ụbọchị nke taa. Anyị ka ga-ewetakwara unu ọtụtụ ilu ndị ọzọ tupu anyị ewetara unu agwụgwa ya na akpaala okwu na ọtụtụ ihe ndị ọzọ kwa anyị ga-ewetara unu mmasị.